Ratel, Monaco, Ratel, Monaco. Ratel, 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 Ratel. Hallelujah. Okay, what I know. I just spend the way go to hotel. Now we go need like 50,000. I just on site even alone of phone. What I will they see will. It's a kitchen. I just on site even alone of phone. Come on, I get you a site. Exactly. Non completed building. Oh, young one. You can't do any worker. You feel like you could have a taco ban. Ha! If Mamma Kuya, yeah, come on, if you men and what I can achieve make it. If you're not the Okagana, you're about to have a boggle. Come and just spend the week on hotel. I know about. Okay, the whatever one. Okay, oh, Dimu now, if you're up with a goon, back if you may make it about to watch it, what to bend the back Now. Okay, tell me the member. In the checking room. You have one hero, You say. Hey, one. Hey! Okay, one. Hey! Nancy never! Nancy! Nancy never! Nancy! Ejimia! Ejimia evidence! God Ejimia! mercy upon us. Ratel! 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 Nancy, if you not get put us in the ratel, get up in the money teji. Get a bandit to take back. Bandit captured you here, you know, lava. Ejimia evidence! Ejimia evidence! Ratel! Ratel! Don't worry. Ratel! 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 Evidence ya bye. Nancy, Nancy le. Ejimia evidence. Ejimia evidence. Ejimia evidence. Ejimia evidence. Ucho. Ejimia protest na Abuja. Keje protest karap ndi bandit ji. Ebi eba bandit to jide ga ba. Bandit to Nancy eba. Ratel, Monaco, Ratel, Monaco. Ratel, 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 Ratel. Bandit, ejina seba bandit, ejina seba bandit. Ejina seba, ejina si. Biano setulano. Ya ka setulano. Ejina si ya ba. Ewe wume. Mola biano setulano. Ewe, evidence eji. Evidence. Ejima evidence. Ya ka setulano enwe yifu. Eto setulano pata. Ratel, gwa kidnap Nancy. Bandit. Duwa. Kidnap Nancy. Oga biano. Ratel. Oga biano. Ratel. Gwa kidnap Nancy gwa bandit. Iwu wa no kenye. Ka settlement kan dey kuzo ku. So ikike wa ngo ke. Ka settlement kan dey. On so wa no ejima evidence. Mistake adela go na. Settle. Kana afia ejima evidence. Ekpo Nancy eba. Ogwa gele go di. Oga ga settle. Ogwa ga settle. Nso ba dulo. Settle obi. Ratel. Na. Yego na ba yego na. Yego iga na agba. Settlement bi ya. Oh settlement obiko kangaba. Nso ba do kanje go yisa kanje gwa video no onwe bandit kidnap mmadụ ebe a jide mmadụ. Gịnị mezi gwan? Nso ba do kanje gwa. Biano. Bia. Ratel. Biko bia. Ratel. Anyi koi. Ratel. Ejima evidence ho ha. Anyi koi mo. Biamu. Oga mba no mano. Buru kanje gwa yisi anyị. Obu ipi hapụ die putaba. Buru kanje gwa yisi anyị. Mba ngwajide. Bunyamu. Ratel. Bandit. Ratel. Ipi putaba. Ilikuwa na gaghị eleriti Davido. Akwa m o. Onye n'anya na taa na echi ma ọ bụ na igwe akpọ gị ma na o delete gị igwe kpọkwa gị ma na ọ ka ji ya. Niile ba. Na ifugonu ka ọrụ usoro redio ka m jee pụta.
ụmụ ebe nna rush gogo ọrụ aka ru so oyi abịa ka ị naba bụla ya Hey, ọga nsi wee jee. Hey, dị n'ugwu ala ata m o. Chonu gị mbọ na-agba iri. Mola chicheru Eh? Kika Na echukwa na ezigbo ego dị n'iyi a. Na obere ego onye ahụ nwere ebe a. ebe ego adị na ihe a Ego dị ebe. Jide. bịa ekwukwara ka ọ bụrụ nke m na gị kịta nke ego dị n'ime akpa Ego dị ebe kwa. ije ọma kwuru ego dị n'ime akpa nwoke mgbe m na-anọ na moto So 1000 ka nkụ n'ime ihe a ma 500 ma 200 dị jụ n'ime ya ka ebe ha nche n'ime enyi ga na-atụ asị. mola itegodo nche nke m Mba enyi ga na-atụ asị. Abụ m onye asị n'ọkụ ya. ọ bụrụ ma bie plan ya egodo m ego nke m Mana ihe ba na ego na ebe akị na ama ya human rights. Na nwe nye m ego nke m ifkwa na ego ebe anụ emia mbọ. Ego were ga nwa n'ime akpa Emia mbọ ka agụ. nye m ego Jidekwe. mola tikpọpụtegodo ego ajego Mmemme ga arụ mmegbu ga ebe a. mola tikpọpụta ego ahụ Ka na ya. mba nye m ego nke m Ihe video na ọma ka nye mola nye m ego nke m na nye m ego nke m You are a criminal. Ka je ya. mola tikpọpụta ga ino Ka iru ụlọ akụrụ ụlọ. mola Kakụrụ ụlọ. nye m ego nke m na Akụrụ ụlọ. Oha. Akụyelu ụlọ. mola Is your brother? God forbid.